Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Chukwuebuka. Onye isi ala Tinubu ekwela nkwa na ya agaghị ezu ike ruokwa mgbe echekwara ndụ ụmụ afọ ala anyị niile. Aka jiburu steeti Abịa ma bụrụ onye na-anọchite anya mpaghara Abịa North n'ụlọ Senate, Ụzọ Kalụ, ekwuola na ndị mmadụ ekwesịghị ịgba ajụjụ nchabụ ikpe ọkaikpe Omotochọ chabiri n'okwu mekọtara Nnamdi Kanu n'ihi na ọ bụ mkpebi ụlọ ikpe. Ọ gara n'ihu rụtụ aka na n'ihi Nnamdi Kanu ndị nwụrụ n'ala Igbo ruru 30,000. A ga-echeta na n'izuụka gara aga Omoyele Sowore gwara ọhaneze na ndị ka jichiri Maazị Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ bụ ụfọdụ ndị ndọrọndọrọ ọchịchị n'ime mpaghara South East. Osote onye isi ala n'oge gara aga nke ala anyị Atiku Abubakar esonyela pati ADC kpọmkwem ugbu a. Ndị a na-enyo enyo na ha bụ ndị Fulani ikpe gbachigharị ehi wakporo ma gbuo ndị uwe ojii n'ime steeti Bauchi. Ndị omekome bandit atọrọla ndị ọrụ ugbo ụmụ nwaanyị 12 n'ime steeti Borno. Otu pati PDP agwala Tinubu na ya chọọ enyemaka n'okwu mekọtara ọnọdụ enweghị nchekwa ma ọ bụrụ ito n'oche ọrụ ya. Obi onye isi ala ekwuola na ihe mere ndị ọrụ nchekwa apụghị wakpo ma gbuo ndị omekome bandit n'ime mpaghara ugwu bụ n'ihi na ha bi n'etiti ndị nkịtị nke pụrụ ibute nnukwu ọghọm ya bụrụ na wakpo ha. Mana a ga-echeta na n'oge ha na-achụso ndị omekome ọnụ gọọmenti n'ime mpaghara South East, ha na-achụrịte ha bata n'ebe ndị mmadụ bi ma mụnye ọtụtụ ụlọ ọkụ. Bayo Ononuga, ọnụ na-ekwuru Obi onye isi ala, ekwuola na ha agaghị agbaghara Peter Obi n'ihi dọnyere Donald Trump ukwu iji ndị agha bata n'ime mba Naịjirịa. Naanị ka ọ na-akarịbeghị abalị iri ndị omekome na-eyi ndị ọha egwu wakporo steeti Kwara. Ha wakpola ọzọ na mgbede ụnyaahụ ma tọrọ otu nwaanyị dị ime na mmadụ 10 ndị ọzọ n'ime otu ọchịchị kansụl ha tọrọ ndị ụka n'ime ụlọ ụka Kraịst. Ndị ụka Kraịst ndị zukọrọ maka ọgbakọ oziọma crusade ha n'ime steeti Nasarawa riri mbọmbọ ụnyaahụ oge ndị Fulani ikpe gbachigharị ehi wakporo ha. Asara Ilokoba agwala ndị omekome na-eyi ndị ọha egwu Boko Haram na ya bụrụ na ha bata n'ime obodo Port Harcourt na ya ga-egbucha ha niile. Otu IPOB site n'ọnụ onye na-ekwuru ha ịmapụ afọ akatọọla Ụzọ Kalụ maka ikwu na ọ bụ ịchụnta Nnamdi Kanu chụsoro butere ọnwụ ndị mmadụ karịrị 30,000 n'ime mpaghara ala Igbo ma kpọkuo ya na ya gbarakwa eziokwu dịka ọla oge niile. Onye sinetọ na-anọchite ndị mpaghara Sokoto North, Aliyu Wamako, arịọla onye isi ala Tinubu ka ọ ghara ịnapụ ha ndị uwe ojii na-echekwa ha n'ihi na ndị omekome na-eyi ndị ọha egwu ememina ha. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar akọwala na onweghị ọchịchị gọọmenti mara nke o riri nke ga na-enwe mkparịta ụka nkwekọrịta n'etiti ha na ndị omekome na-eyi ndị ọha egwu. A ga-echeta na enwetala kepụkepụ ugbu a n'ọchịchị etiti na ndị omekome nwere nkwekọrịta tupu atọhapụ ndị atọhapụrụ na nso nso a. Onye nta akụkọ Oseni Rufai akatọla ọchịchị gọọmenti Tinubu maka inwe mkparịta ụka nkwekọrịta n'etiti ha na ndị omekome na-eyi ndị ọha egwu ma kpọchie Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ bụ onye na-egbughị mmadụ ọbụla. Otu jikọtara ndị nkụzi n'ala anyị NUT etoola ụfọdụ gọọmenti n'Ogo steeti ndị gbachikọrọla ụlọ akwụkwọ niile n'ihi ka ọnọdụ enweghị nchekwa ji arị elu ọjị dịka ha mere nyija ịmalite mfanye aka n'ụkwụ ọrụ n'ihi ọnọdụ enweghị nchekwa. Onye inspektọ jeneral ndị uwe ojii Egbetekun enuberela Tinubu isi ugbu a ma kpọghachi ndị uwe ojii karịrị 11,000 ndị na-echekwa ndị isi okpokpo n'obodo. Shehu Sani sitere steeti Kaduna ekwuola ugbu a na ndị omekome na-eyi ndị ọha egwu n'ala anyị ugbu a abụghị ndị sitere mba ndị ọzọ kama na ha bụ ndị Fulani sitere mpaghara ugwu ala anyị. Mba US agwala mba Naịjirịa na ha ga-ata ọchịchị etiti ala anyị ụta ya bụrụ na ihe ọbụla eme ụkọchukwu Izike Dachomo sitere steeti Plateau. Maka ọ dị onye ụkọchukwu ụlọ ụka Anglican ndị omekome a tọrọ n'ime steeti Kaduna n'ime ọnwa gara aga Venerable Edwin Achị anwụọla ugbu a n'aka ndị omekome a ebe ha ka jichiri nwunye ya. Ọzọkwa ndị omekome bandit atọrọla ndị ọrụ ugbo mmadụ 24 n'ime steeti Niger. Ụkọchukwu Matthew Ashimolowo akpọkọọla ọchịchị etiti inye ndị kọpa NYC ọzụzụ agha ka ha nyere aka n'ọgụ ha na-alụ megide ọnọdụ enweghị nchekwa. Onye bishọp ụlọ ụka Katọlik Ondagoro Bulus Johana agwala ọchịchị etiti na ụmụ akwụkwọ na ndị nkụzi ruru 265 ka na-efu efu kemgbe ndị omekome wakporo ma tọrọ ha n'ime steeti Niger n'izuụka gara aga. Ụlọikpe mkpegharị nọrọ taa kposa akwụkwọ mkpesa Maazị Nnamdi Kanu mere megide ụlọọrụ DSS na nke onye atọni jeneral ala anyị bụ mkpesa ebubo imetọ ugwu ndị ruru ya n'iwu. Otu ụlọikpe nọ na steeti Rivers nọrọ taa ma nwata akwụkwọ mahadum Port Harcourt ikpe ọnwụ n'ihi igbu enyi ya nwaanyị Damian Okoligwe nọ ogo afọ nke 4 ka a ga-akwụgbu n'ihi igbu enyi ya nwaanyị Justin Otuene nke nọ ogo afọ 3 n'afọ 2023 n'ime ụlọ obibi ya. Ndị omekome na-eyi ndị ọha egwu Lakurawa egbuola ndị ọrụ imigreshọn 3 n'ime steeti Kebbi. Otu ECOWAS achụpụla mba Guinea Bissau pụọ n'ime otu ahụ n'ihi ji ndị agha soja chụpụ onye isi ala Umaro Sissoco Embalo. Nke a na-eme ya mba 10 n'ime afọ 5 na mpaghara Afrịka bụ oge ndị agha chụpụrụ onye isi ala pụọ n'oche ọrụ. Ọ bụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.